Inanya efuna nnukwu mmadụ bụ engineer Osita Ugochukwu Eze anatago ọ na Amagu ugwu Etiti Amokwe anyị nọ kịta. Anyị na-asị ya nnọọ. Gị na-esoro Amokwe TV, anyị na-ekene gị na-asị gị ka na-eso ekwere anyị abaala gị ebe ọ bụla ị nọ. Ya na-ekwu maka ya engineer Osita Ugochukwu Eze. Naya ihe kwuru bihane ma na asị ndị be eze niile ha kasie. That was 2nd of August 2024. Engineer Osita Eze no kine sora Amokwe TV na agwa ya bishi sora na agwa ya ebe no n'ụwa niile. Ebe ọ bụ na ị nọ mee ka mara ebe ị nọ mee ka mara bishi sora na asị gị ka na-eso ekwara anyị. Let's engineer Osita Ugochukwu Eze. Anyị na-asị gị daalụ maka isoro Amokwe TV ya bara gị. Ka ị na-abata ị na-agwa ya ebe isi esoro na-agwa ya ebe ị nọ. Onye a na-ebubata ozi ya bụ engineer Osita Eze, engineer Osita Ugochukwu Eze, onye Amagu Etiti Amokwe. Ebe anyị nọ bụ Amagu ugwu n'Etiti Amokwe. Unanya unafuna ebe anyị nọ bụ na Amagu ugwu Etiti Amokwe. Engineer Osita Ugochukwu Eze, anyị na-asị ya nnọọ na be ya. Anyị na-asị ya nnọọ ka ị na-esoro Amokwe TV n'ụwa niile ị na-agwa ya ebe isi esoro agwa ya ebe ị nọ. O si nnọọ. Big Daddy!
fini ya na-egwu maka ya. Na-abata na-agwa ya ebe isi esere ya na-agwa ya ebe na-asị gị ya bara gị ebe ọ bụla ị nọ. Ya na-asị may his soul continue to rest in perfect peace. Amen. Ị na-abata na-agwa ebe isi esere na-agwa ebe ị nọ n'ụwa niile mee ka anyị mara ebe ị nọ. Ozu injinia Osita Ugochukwu Eze ọnụ be ya bụ ihe ọ natala kịta maka na ọ ya abịa ka ahụ anyị ikpeazụ na-echekwa ya ejekazieli ụka akachazieli ụka abịachia jee nke ọma. A na-asị ndị be eze niile ha kasie ndị Amagu ndị Etiti Amokwe. Shalom Zuba and Ekene. Thank you for joining this live broadcast. Henry, thank you. Amen. You can see the brothers, the relation, they are crying.
My God, you got a man. Can't get that. You do the other one. Making them man. I ain't good. That's not a deal enough at Jesus. Amen. I am watching it. The fire in my mind. The Raya Kilos in Guy. God, I know what you are. I like you. Then I bring you to the United and have Jesus Christ. Amen. Kines wera na Amokwe TV. I na see the soul of engineer Osita Ugochukwu Eze rest in perfect peace. He's a very peaceful man. This is a traditional practice in Igbo land. The deceased will be brought home to his people. They were close when he was alive. In death, they will also see him. Tell us the prayer you have for the family. Tell us the prayer you have for his soul. But we will say, may his soul continue to rest in perfect peace. Amen. Inanya ifuno onwane mpa Osita Eze. As you are joining us, tell us where you are joining us from. Tell us where you are. We'll go off very soon and come back again.
nwanne gị n'Igbo ekpokọtara na ụlọ erochiri ahụ onye bụ ihe afọdụ ihe afọrọ anyị ihe onye bụ ihe afọrọ injinia eze ana ebe ọdụ ochi chukwu dị mkpa ekwetara m n'ụbọchị taa na ị ga-edire beri nọrọ taa mana ebe ọ masịrị Chineke ebe ọ masịrị Chukwu ọ masịrị anyị brọda jee nke ọma onye nwe anyị ga-edube gị ezinụlọ ya ama mgbasa ezinụlọ Johnson ama mgbasa ezinụlọ Grace ama mgbasa etu ọ masịrị gị masị Chineke nsogbu adị iji nye ose eze NGO atago mana nsogbu adịrọ anyị ga-edi mana ihe eje nke ọma ebe anyị na-aga amaghị ma afọ anyị ebe anyị gara bụ uchite ụmụ nwanne gị uchite anyị sọgụ ahụ nna rọra jee nke ọma onye nwanyị eze Ngozi ọya bụ ya na-agwa onye nwoke okwu anyị wee na-asị unu kwunshi eswere anyị bara unu ebe ọ bụla nọ may his soul continue to rest in perfect peace amen na-eshekwe ndị vidio ka ọ na-viral and as well,